Mamado Oyu na nonia Ikezuo Mmili wilo one of our Mexican O tata bukwo ka ida ka plono anyị na ndị mmadụ anyị ka nkwo kpọtala ife dị mma eke kpọtala ife dị mma oye yela ife dị mma anyị si baka afọ kpọtala ife dị mma aye lirobo okalusi asinada kwa mkansi abia awali modi dikune masim kuno bunya ye ema na anya Eneuwa asim nyane na anya bet no walori ke kwa na maro ka ye Eneuwa ya mara waka ma mara wa yamma aine Eneuwa line tuko vini be yakwane aya mara ka ye meji kwa Eneuwa line tuko vini be yakwane ifanye meji Chuko vini bebya kwane aya Eneuwa jesayikyo Amu Mmili watu Onyora metiti na kuwale Eku kamoji wega wano lise chukela aya Eneuwa chefanyo aya maroka gemezi kwa kwale Iko mgi chefanyo nuo Mbobo wata Mmili wilo Chuko vini bidu wali Eneuwa kariwo aya Eneuwa lindeo Chuko vini bebe wali Eneuwa kariwo Eneuwa linde Chuko vini bebe akane ifene menuelika Eneuwa linde Chuko vini bebe akane ifene menuelika Eneuwa linde Chuko vini bebe akane ifene menuelika Ejike mechijo kuru wanemu Aizi kekene diligi nulia Nenu gebe naja ni chinugonu mao Nene jikeme Nwanema Nungo waka musiza kuru Imagono ya diligi ma Nwanema Ike jelimbo wesi wanemi nugonu mao Mmili wilo wata nekene de
makana mogo na narangozi ejikeme chijoke ubebe na aja nichie odoguni India German Odunewi community na Bangalore asi amara gị mma ejikeme odowanemo ezomo gị na n'onu ogala welo bisale sale ibuga wale woka mujiga wanema ila kanyi ngozema wane mare wo anya nanu abuchegi mola nakane gi na patagi no jigi mola ibuga na ya nanu agozegi nuwo ila kanyi ngozema wane kale maro dadi biko ze wari gyo energy keme jijoke ibuga wewu kamuji wakalusia Kenezi lolo gebulu na ya Gloria Marachuku eji keme Odu jere mbo besinu mao Omo bu atamile wilo yaram Ike no mbo besinu mao odu na Bangalore Mo bu atamile wilo Yelo tawa no jamba ya kamba no wama ile wilo wata Juwo kere madu gogo jegelo Ebi uji wata mala komelu ya Yelo tena gane mogo na narangozi Yezi maka mwage fulu na ya Ipena chibu kene ginu ya Kristo leji keme Nuwane Odogu jelimbo visinu olu mao Kema kadage wanye fulu na ya Nuwane ma Dugu sofu Tuwa eji keme na nunu mao Tuwa kamu ya gwebe nunu mao Nono wata mila milo yoro Katubo kere madu kogo zenge Ava mula mumekene Ekene de vegena Ava mula mumudeji nunu mao Makanutu dike mulodo Ava mula mumenya Egwo kamu na guleva yenuo Papa ibugo kamuji zapule Ibugo nila di maya melodi papa Aine kene chief Emmanuel ejika eme Nze Ume ochiaya one nichi Asi no ya delege ma papa Afo mulom Ya mara gị na mma Isi mu kene mama gị o Afo mulom mama Asimu na ya delegi nama, alamula mama. Nyama haragi ma. Mrs. Elise dati mama. Eji keme, alamula mumudalo. Ukili kawaya ma. Alamula mumudalo. Mama musina ya delegi nama ya. Ewa kamuji kalesi yo. Mile wule buwa kamuji za kule wule bayo Eji keme si kenegi mamamu Ala mula mulina nunu Ile kaye no tebe Eji keme chijoke Osim kene Munye Yofulu na ya Asi komaru nama Yuna Eji ni kendo Ezi wanu yofulu na ya Orongi udabala Apune tibilo ni chinugo numao Ijo kesi mukene ki utumu Ikena Lagos State Wane muno ya dilo gira mayo Yama kezi mwenye kefolo na ya Kechibi ya ni nugonu mao Eji keme
egwu ọka m jizi bịa ya maka ya nga bụrọra gị ọmadị na-eji kemelụ nwanne m egwu ọka m jizi agụrụ egwu nwanne m ike na Lagos steeti ọgbanuchi jọgezi kene gị ya nọ ya dịrị gị na mma aka na-eme ọgọ na nara ngozi ya maka lasbon Mr. Chibuejikeme ezi oyi memago ndị aka nọzeme ijọgezi mụ kene gị n'ụlọ na ọ ga-adịrị gị na mma ya maka ezila ụlọ gị Mrs. Success Ejikeme ike nọ Lagos webilo ijọgezi kekele gị n'ụlọ anya nenu ụwa nene ebe m niile wilo ebugo ọka m jizi akwụrụ anya n'elu ụwa niile Chukwu bi n'igwe bịa kene ife na-eme n'uweriga anya n'elu ụwa niile Chukwu bi n'igwe bịa kene ife na-eme n'uweriga anya n'elu ụwa niile Chukwu bi n'igwe bịa kene ife na-eme n'uweriga kene Mr. Ifeanyi Ilechukwu ezi nwanne m ya dịrị gị na mma okwefi ọ dị mfe ọnụ na-ekwulu ozu n'ọbụ enugo olu mmanwụ ebugo ka anyị ji zagoro ebugo ka anyị ji eme mmanwụ Mr. Ifeanyi Ilechukwu okwefi ọ dị mfe ọnụ na-ekwulu ozu n'ọba aka na-egbu n'ọba a si ya mara gị na mma ọchịchọkị ya si m kene gị ya mara gị na mma aka na-eme ọba na nara ngozi Ajikeme ịhụgo ka ndị agwa egwe iwe ka anyị nọzeme mmadụ ewere iwo jijokezi m kene gị n'ụlọ eji ike gị n'odogwu abụdo nwaka dị odogwu nwanne m aka mmiri ụmụdum Nnewi ọgwụ ebe isi bịazie n'ụwa gị n'ụlọ mmanwụ eji kesi m kene gị iwu ya ka anyị nọzeme mmiri were ọghọta Chijoke si muke negi do nwanne m Chijoke si muke negi Chief Sir Bona Wizu Thomas May aka Ochilozwa one of India CEO Grand Rose International Limited na Lagos State Yinwa Babas Chairman as can be All India Nigeria Students and Community Association of Bangla, India. Asia Maragima, former chairman for Anese Ndigo, na Bangla, India. Banda, Old Nnewi Local Government Community on Bangla, India. Ijoke Simuke Neginulia. Bona wizi na nono Ijoke simke nege ola Oya telegi namba Aka ne mogo na narangozi diya Yezima kezi lolo kebuna ya Lolo miss Jelesina wizi wande Ugada maluma na kujeriru Yezi
one them of my no. You don't get him CEO, Splendid Cake and Events, Lagos State. You go in England and no. I make a hint of them. You work on what is a good one. Every guy is you don't get him Mr. Nukaita Mona Goro Odogwego. You just get him you CEO Divine into test Global Concept Limited Naspanda Trace Fair na Lagos. You want to work with no Don't know if it's no mawa. You don't get him again, you know, I had a leg in a mouth. Yaguya Kai design no mouth. You make I know the mill. You walk up with his I neck Otto Risova. Mmili Lugu 1 of Amasele, Afipo, Ebonyi State, Leogona Ventures, Nigeria Limited. Oko Kristovi Nugonu, Ewa Kamujidia, Uwefi Mmili Lugu, Ijo Kesinkenege Nolea, Nuguna Ebonyi Nugonu Mao. Otena kane mogo na nalungozi odunga nema. Imugo kamuji zakuze. Asimu kanje kene wandem. Jine dozo imoe. Jine doye dima. Akudo na kwa India. Imugo kamuji zakuze. Imugo kamuji zakuze. Chinedu, Maya Dima Akudo, Nagwa, India Opeka Village Umuku, Okada Osu Local Government in Olo, Imo State Yaba Akisibewa Odogwego no ya delegema Ijo Kesimu Kenege no ya Oya ya delema Imuga waka musiza kube CEO Esi Oyedimma Nigeria Limited Naspanda Trace Fair na Lagos. Aspia Maragima my brother. Ochijo Geskia Kanagi Even the Makana Yotu Yamara Waka Gazemel Even Kayan of a man Holiday Jokalai Yuga Waka Musisabu Aina Kenechi Ogonna Ernest Okapo Ogwefu Ezudonna One over Chijo Kesim Kenegi my brother Aya Delegi Nama If Ogonna one way in anonymous mao The wood yellow good in anonymous Ogwefu Ezudonna Odo in anonymous mao Opakizi Delu Wagyo Chijo Kesim Kenegi no ya Aya Delegi Nama Yuga Musiza Aina Kene Ameke Orabeze Blessed Emidor in Trace Fair, Lagos Emina Sapporo, Brazil Odonguna ya Delegi Nama Emidor Yuga Musiza Ameke Orabeze one Ijo Kesimu Kenegi Uwanema Emuga Kamujiza Kuwewana Emuga Wakamusiza Gao Anya Eneuwa nime Chukupini kwepya kane Ifene mekuwerika Anya Eneuwa nime Chukupini kwepya kane Ifene mekuwerika
me kene ngesi abu ana ude amwe wel manam odogni India asi amara gị na mma anyị na-ekere kwa Chinedu ana ude abu odogna me wel manam ike India asi amara gị na mma my brother anyị na-ekere kwa do ana ude asi amara gị na mma my brother anyị na-ekene Dios ana ude anyị na-ekene Taboy ana ude ọnụ na-eli ahụ ụmụ ewere mana asị amara gị ma my brother anyị ene n'ụwa niile ukweri n'ibi n'ụlọ ihe na-eme n'ụwa na tụ anyị amara ọka ya emenụ ebuga waka Moses agwụrụ anyị ekene n'ụbama ọbana dị chadi na n'olu egwu ụbama nwanne m akwami awanụ na malaba nwanne m ijokesi mụ kele gị n'ụlọ ya ile dị mma ya emelụ gị ụlọ nwanne m n'ụwa m ka Moses agwụrụ Nkudoso Banadi Dado Agwamia one na Malabo Asi amara gị ma my brother ife dị mma melogi asi na ojije gị na mbata gị okporo ụzọ ga-erere gị ịchọje n'India ọhịa akị ga-enweta my brother ọ bụ nwanne m mmiri ewile ọda nwa bana dị chado ukubika nụrụ akwami awanu na malama wanne ebuga ibadi makadeno aina kene Basili Nzosi odogu na Kenya asi amara gị ma my brother landlord dobudai Basili wana mzokwezi onye ọrụ metidi na ngozi o ike na Kenya nwanne m egwu ọka m jiri bịa ọnụ ọdụ na Kenya ya n'ọnụ mmanwụ egwu ọka m ji bịa nwanne m egwu ọka anyị si zagụrụ egwu ọnụ uwe biko gị bịakwanye n'ọnụ mmanwụ anyị na-ekene Chukwu ebuka Nzeligwe gidigidi asi amara gị mma my brother anyị na-ekenekwa Dombes Sunday Atele na mmịata ụmụdeze isi eje my brother ya mara gị mma anyị na-ekenekwa Chukwunoso Anekwe Akidi Oseze na ndị obi asi amara gị ma my brother ife dị mma ya melodi anyị mekenekwa ngesi oji akọ ebela achara na mmoso ya bụ asi amara gị ma my brother anyị mekene nothing spoil ezi ọya aka m asi amara gị ma my brother okwu ji nwa mana dị nara ngozi okwu ji amana dị ụlọ odibo okwu ji ezi maka Chinedu nwanne m apị ndị nwanyị ndị nwere gbanwe nwere dịle anya na gwuru egwu ya ana m ekele mosori abụ ọgụba ebubo ọka m ji zagwu egwu ụba ye ebe anyị ụdala ewepụ na n'ụlọ mma ụba Buba nwanne m egwu ka m ji zana Buba egwu ka m ji zana ezi oyi memosi egwu ka m ji zana bụ mgbe wọta mmiri nwere anje kere ụbama nwaba na dị chado akwa mịawanụ na malabi lugo numo egwu ka m ji zana nene ofu na-eche ndị India
Ugo weba kayo no zeno. Ni vai lote no la lite yana. Le sebuna mo. Egu ya kayo dizana. anya n'elu ụwa